Dodo ya na ndị Igbo ọba welila akwa mmiri zue ọlarị nne ya isi legota ya ka esi na ekwu anyị. Ogude ogude ndọsa ụzọ na ebia anyị nọ hụ anụ mbịa kụmazị nọ hụ anụ ụzọ dị wata anyị na ka inwe ya agwa nwene iwe gị. Dodo ya ta ya n'ụzọ. I just mebere nya ndị dị mebere. Ụzọ na ụta na ụzọ na ya karịa almost many years. Ya dodo ya just ya anya ha ni dodo. Yes. Our brother Dodo Olase yo nya ha wee Dodo nya ha na-enyi ka ịla agwa gọọmenti biko nwene anyị na-ewu gọọmenti ya onye arụ ụzọ ka ịla agwa na ome na-enyi ụzọ na ịsọ ka esi arụ abịa arụ ebe na ome na ọrịa na mmadụ. Ya no be cheme na ọrụ ma. But that start obodo ụzọ maka ụzọ weke ma asị. One to na my brother ahụ anọ esiwa na ịrụ awa ka dị very happy ma nwa mara ya o but ma hụ ime picture but ama m na ịrụ a ndị akụmazị ka enwe ghọghọ anyị amana hụ ịrụ bụ nwa nwe ghọghọ ya kasị na nwe nwe ya gba ya edu ọka hụ video. Dodo sa. Dodo ọrụ na ya dodo. Ị chọrọ igbu osekpu dodo na-egbu osekpu dodo rụ na ya dodo rụ na ya dodo dodo n'ọdị na ya mma n'afọ Jizọs ọ karịsịkwa na ya mma n'afọ Jizọs n'afọ Jizọs ndọs.